si anyị atụrụ ya mbọ ọ bụ na anyị tọghị ya ọfịa dịka anyị si kwu ọ bụ na anyị ebe ka anyị chere mbọchị anyị eme ya n'ụdị grand style etu ndị ọzọ si eme ya enwere December 2021 anyị ka na-akwado so ndị oyibo si tick says the clock tick tick what you have to do quick unu chaji primary school ọfụma jekwuru n'ọzọ maka ọ na n'ọzọ ka anyị gụrụ nke so ọ ka anyị si eme ya enwekwazi mbọchị nwa ga-emekwazi another grand style thing maka ihe a na-eme n'aha ọha agwụ nwa ndị ji si agbazị n'ahịa afọ uto si na-agbara ya sa afa ndụ ya adịghị ha ndụ ya eme gịnị ya na-akpachi adịghị ha ndụ ya na-akpachi so nọ na unfolding ka anyị nọ ya kịta anyị nọ na unfolding unu mana ngwugwu a ga-eme unfold a na-akwanyere ugwu o nwego onye njeli prezentị so agbachike ihe because ebe anyị si buru ejike batara aka ka ọ hapụ ibu ihe skrachịrị ya na-atọghezie onye asị m sekasịa ihe a onye asị m sekasịa ihe a so anụ nke ọ na-aha anụ nke ọ na-aha anụ nke ọ na-aha anụ nke ọ na-aha ndị ọgbọ ochie atụrụ anyịnya ọ na-atụrụ Jizọs ịnya n'isi nwanne ya nwaanyị ọ na-atụrụ Jizọs ịnya n'isi nwanne ya nwaanyị abalị na ngwugwu a na-atọ atọ onye ọbụla eto mbọ ka o si wee dị achọrọ igwe nwaanyị ọ na-abụ mmadụ nwụọ emesịa efuka adọrọ ụfọdụ ya nwere ike ihe ndị ahụ ten years after onye ahụ nwụchara anyị ahụ celebrate the dead we celebrate the living ndị dị ndụ ka anyị na-celebrate ana m eji eretiki ndị mmadụ lesi so ihe m na-akpụ ya bụ irufu ntọ ga-ekwukịta ihe m na-akpụ ya bụ nka ga-eje na research na-abụbụ presentation ya na concept o nwere na foto a m butere onye nwa nsọ nwere obodo m cheje mie na foto a m butere maka nsọ na foto ka m butere ihe m butere bụ concept na concept na-ekwu okwu unu naanị hụ na one part ya bụ foto nke ọzọ bụrụ gịnị ndem unu ga-aha ọma ntị n'ala unu ewere ntị unu were gịnị nuru uye danda unu tọọ ntị n'ala unu ewere ntị nuru uye danda mana mgbe m ga-atụbụ ya anyị akwụchibido ka e wee nwee ike wee nwee good forum onye na-ese ife ọ na-ese ọ na ugobeze nnọkwa ọ ka ọ dị so ekene ndị ugobeze nnọkwa ihe a na-eme bụ ihe kwuru ọ ihe kwuru ka a na-eme ugobeze nnọkwa ka o si wee dị ọ iji wee isi mama anyị unu ga-atọzi ntị unu tọọ ntị na ana kịta na anụrụ uye danda maka ntọ ga-ekwu nwa ịbụọ ya bụ the presentation proper anyị apụọ isi mbem ya bụ Igbo poem ndelu nne m n'afa ụmụnne m maka agbanwe na abụ m an Igbo poet onye odee abụ mbem anụnwa n'afa ụmụnne ka anyị chekọrọ isi ọnụ tụsịa alụ ewesị ngwa m dezie n'ọnụ nna n'aka m ka esi wepụta ihe a ewepụtara taa
ihe mkpọrọ ya bụ Bright Ezinneoma buru egwu gaba. Bright Ezinneoma buru egwu gaba. Ọ ka ọ dị. Anya pụọ. Bright ụmụ agbara. Nleli ugwu. Ezinneoma. Ise na ụmụ ndị Abịama jiri hichaa Ibi Obi Igwelugo na Mama Mayor nne unu anya mmiri ume ọmụmụ. Ka ị na-etolite ka ụbụrụ akwụkwọ gị na-achawa, i were na-agụ, na-acha, na-ama. Ka agha bichara n'igbo ndị so eriri agwụ agwụ abịa maka gị. Nna gị duru gị dunye ABC. Odogwu nwoke ụbụrụ akwụkwọ ya bụ Chee. Ikorobịa izizi n'uru eze a na-alọ tụrụ ugo n'akwụkwọ mahadum. Pụta jebe ịkwa mgbọ dịka leftenant n'agha Biafra. N'ezie, alụmdi gị menyụrụ nwa gị ịbụ nnukwu onye nkụzi, ma Abịama wụsara gị ngọzi dị egwu. I were mụba ozuzu eke, mụba ozuzu oye. Agụ nwaanyị Bright ụmụ agbara. Isi na onye na-ayọ ayọ ka isi na-aha aja aja. Iji maka nke a gbara aka na-arị ọjị n'ahịa nke ị zụrụ. Ịzụtakwara ọnụ gị o, ma sorokwa zụkọkwa ụmụ gị niile. Bright, ihe anaghị eribido gị eribido maka na ị na-eji ụbọchị Afọ kwara ibu nkwọ. Ụka chiri gị ezi nne dị ugwu maka agwa gị dị ugwu, ọ bụghị maka ego. Gị onye nchịkọ zuzugbe zugbe Blọk Rosary na SS Peter Paul Ababa n'ike ebe i bitere aka gị na ezinụlọ gị. Obuzo egwu Ojemba, Obuzo egwu Igbo Olisalọ, Bright ụmụ agbara. Tata nrịarịa na-echere gị aka mgba, mana Jesu na nne ya bụ Maria ịkpụ n'ọnụ mgbe ncha na-emekwa ile na ndụ gị. Iji ka dịrịrị ruo taa. Bright Ezinneoma gị buru egwu gaba, maka mata ma echi na gị na Chisaga. Ezinneoma buru egwu gaba, maka mata ma echi gị na Chisaga. Ezinneoma buru egwu gaba, maka mata ma echi gị na Chisaga. Ezinne ọgụgụ wa eziọdana na mụ, amata ma echi gị na Chisaga. Ezinne osi ọkpara adanna mụ, amata ma echi gị na Chisaga. Ezinne obi omenigbo bụ mụ, amata ma echi gị na Chisaga. Ezinne Chibuike nwoke alọ na China, maka amata ma echi gị na Chisaga. Ezinne Onyiyi Ada Zion iyo, amata ma echi gị na Chisaga. Bright Ezinneoma ajisa amata ma echi gị na Chisaga. Nke gị niile
toghị nna gị o amata na echi gị na Chisaga ịbakwara anyị ndụ ezi nne Bright yo maka amata na echi gị na Chisaga Bright ezi nneọma Chisaga maka amata na echi gị na Chisaga Bright ezi nneọma gị buru egwu gaba amata na echi gị na Chisaga Obize egwu ndị ala n'Enugu Chisaga amata na echi gị na Chisaga Obize egwu Igbo Olisa gị na Chisaga amata na echi gị na Chisaga ezi nneọma gị na Chisaga amata na echi gị na Chisaga Bright ezi nneọma gị buru egwu gaba amata na echi gị na Chisaga ezi nneọma buru egwu gaba maka amata na echi na gị na Chisaga ezi nneọma gị buru egwu gaba amata na echi gị na Chisaga gị na Chisaga amata na echi na gị na Chisaga ezi nneọma gị na Chisaga amata na echi gị na Chisaga Ebize obi Igbo Olisa na gị na Chisaga amata na echi gị na Chisaga Bright ezi nneọma gị buru egwu gaba amata na echi gị na Chisaga gị na Chisaga maka amata na echi na gị na Chisaga ezi nneọma gị buru egwu gaba amata na echi gị na Chisaga ezi nneọma buru egwu gaba amata na echi na Chisaga ezi nneọma chere egwu ka ịgba amata na echi gị na Chisaga ezi nneọma gị buru egwu gaba amata na echi na gị na Chisaga Bright ezi nneọma buru egwu gaba maka amata na echi na gị na Chisaga agaghị mmadụ nọkwa ebe a na-akwado aka ebe a na-akwado aka ebe a na-akwado aka ebe a aka wushibe aya ekene unu ọgwụ ya bụ presentation nwa ndị niile ebe niile njikọrọ jee mee ya ọ na-abụ ndacha mechaa na-akpọkwa m na furu na-asị gịnị ka ị bịa mee ya nsị anọ ihe bịa mee ihe a bụ ihe a na-emere ndị dị ndụ ndị nwụrụ anwụ ọ bụkwa na mmadụ nwụọ na ya emere mee na ndụ nwụrụ ka nwa mmadụ kasị ịmara ihe emere ka enwe ya na ndụ nwanne ume ekene ka nkene